some of you get because of ihe mmadụ kọlụ na akọlụ about a state or about a people hate in there. So many of you today, there won't be any experience with somebody in that state. There won't be any bad experience from the person, but because of you, people na calling, because of you, your own mother call, okay, or because of you, your family member call, okay, you make the thing, all the people are saying. Una transfer one this hatred to the next generation. Yeah, being at this our generation. Igbos love themselves. Igbos love themselves. This slogan anya, is it true? Yeah, ba joke ejo nwoge. So na anyị Igbo a ka ị ga-afụ na almost 70% of anyị nwa bụ ndị Igbo nwere a state or a village nọ na anyị Igbo anya anyị kpọrọ asị. Simply because no nwere ike ọ bụ na anyị nwere bad experience with one person or two person from that place. Ya ka eji na-afụ mmadụ apụta sị go over his dead body. Over my dead body, I can never marry anybody from this place. Or say go over his dead body, I can never do business with somebody from this place. And in my native, Igbos love themselves. Is it true? Or is it just on paper? On will post to follow this week. Balumanya Mili. I chop me cook basali video about all the code important because I'm a full lot of posts, a lot of things in goes on. I just name you overlook. Mana asị na oke ya dara n'ụlọ ewuo amụọ n'ọgbele. Ofu nwanne anyị nwaanyị from Ebonyi State posturu. O nwere post or drop na page ya. E post the post na my page now. But when I call that na ya actually ịzụ ọkụkọ against Easter. That's actually made poultry farming for Easter business. Ewe na-achọ ebe a ga-anọ wee zụọ dozo ọkụkọ a. Na-achọ somebody nwe poultry farm. Ya nwere ike rent. Then somebody will refer ya to a lady, and this lady be a family woman. And the person refer ya to that lady na agwa that na the lady ga-ekwete. Na that lady na-achọ somebody ọ ga-rent her poultry farm to. So this Ebonyi State girl we je meet here the family woman. So when akpa nkata na discuss on never ga-esi wee reach the agreement. If na do man say we go to no ga rent ile the poultry farm 7,000 naira per month. Na everything na dabasigo. The only thing who kuzi bụ mgbe the lady choose ya. Where are you from? We say that she's from Ebonyi State. The lady will say mbakwa that over her dead body that na ma rent ya to that girl so far that no boy Ebonyi State ka ọ bụ. Na ọ bụrụ god no 1 million ka chọrọ iji wee rent ya the place. Na ọ bụrụ god no chi rent that place with 1 billion. That so far no Ebonyi State ka ọ bụ. That neither rent the place to her. We follow to ta. We bụrụ ka nwanne anyị nwaanyị asị wee lose that opportunity because of no say Ebonyi State. Another story again bụ our brother, a barrister from Ebonyi State also. According to this our barrister, o si Enugu airport when abata na ahead to Ebonyi. O wee fu a young man, kana people state the young man o si afa kwara pede kan debute division. O wee fu a young man na-achọ somebody get lift here to Ebonyi. The young man is going to Ebonyi State for interview, for job interview. So this barrister, we see the guy ya help or in. Because no onye Igbo ka ọ bụ. We fu uskayele nwanne aka so onye Igbo kwa o. Kafano na moto we na-aga Ebonyi. The young guy na-ege interview we bido discussion. We na-discuss. Along the line, discussion we batazia okwu ihe gbasara Ebonyi State. The young guy we cover na Ebonyi State people the timid. Ebonyi State people dị nka dị njọ na family nka mee nka. Wage there Ebonyi State kotoba na that motor. To the extent that at the end of the day, now the young man, the barrister may drop was the guy halfway. Because now the barrister no Ebonyi State ko. So when we see can enjoy, the aka ka ga-eji wee continue as a people. I na-akpọ nwaanyị na bụ Ndi Igbo. And when some people feel that na far is more civilized than the other. When some people feel that na far wakasi, not far the original Igbo. Some na anyị Igbo anya ka mfule nwere ndị si na far bụ original Igbo. Ma ndị kes na far bụ fake Igbo. Are we going to continue like this?
ya bụ ajụ kwesịrị na-ajụ onwe gị. Sometimes nlote that na Nnamdi Kanu nọ n'ime today because of everybody bụ onye Igbo. Wee fụzie things anyị nwa bụ ndị na-atala afụ na-eme, ọ na-agụ m akwa. Kedu ka ị ga-esi because of one experience you nwere with somebody from a state or two or three experience wee kpọọ over millions of people asị just because na ị nwere bad experience from somebody si that state? Onwe the state na-eproduce ndị ọjọọ ka njụkwa anụ? Onwe steeti ọ bụ fọ maka sị produce ndị ọjọọ? This thing ifu abụrọtara ka o bido, ọ bụrụ ọta somebody ga-apụta sị gị hey nọ na ka ndị Ebonyi steeti si eme, hey nọ na ka ndị ebe a si eme. Ndị ọjọọ dị na everywhere. People dị civilized, onye ọbụla nwere diga exposed kwesị ịma that na onwere ebe a na-enwero ndị ọjọọ. Ebe ọbụla enwere ndị ọma enwekwa ndị ọjọọ dị ya. But advice m nwere from gụnwa bụ onye Ebonyi steeti, because ọ dị ka Ebonyi steeti ka si face this discrimination a na-ekwu okwu ya. Ọ bụ na ịbụ onye Ebonyi steeti, achọrọ m ka ị mara ama that na last born sometimes na-efesikwa this kind of humiliation. And ọ bụ na ịbụ last born when you face this humiliation from your seniors, from your elders, what do you have to do? Ị ga-emebi gbasibe mbọ ike and stop making yourself too available. Ị ga-ahapụ your home, gbasibe mbọ ike na visit your home once in a while. Even in Ebonyi state, I want you to know that this is an opportunity for you to take your state first. So many of you do not that state today doing nothing. Ebonyi state need the population. Go back to Ebonyi state, go and invest in your state. If you start investing in your state, other state can actually go achọ. Ọ bụ na abụrụ na afọ gị once in a while, a ga na-avalue gị. But when you make yourself available all the time, that is what is causing this humiliation. I'm not supporting discrimination, but I have to tell you this is the reality of things on ground. Even Obunibonye Ebonyi state, take your state first. Other states nọ na Igbo anya today, so ndị Ebonyi kasị junior other states na Igbo. And I can tell that is one of the reasons in cause this disrespect. You ga blow Ebonyi state, up your state. Then alụ mmadụ ọrụ ugbo na another state. Whereas na n'iju na Ebonyi state abụ your state. What do you think? Ị pụta ị na-ekpolu ndị mmadụ nsị na their own state. Whereas you can do something more better in your own state. Take your own state first. Ichi me invest in your state. Let that your state be up and doing. Develop all your state. Ebonyi state need the population. Most of you banagas in other states and now fuzun as a nobody. Now fuzun as a tout. Because all see finish na course here na. You're not available to people all the time. They will start seeing you finish. When you cook onye Igbo na-ebute nkewa wepụ aka enwe n'ofe before waka mmadụ. All this division will not produce anything good for us. I ga-anọkwa n'ebe Nigeria jikọ hate ndị Igbo. Whereas we ourselves, I love onwe anyị. Anyị na-akpọ onwe anyị asị. Ọ bụ na ịbụ onye Igbo na-ebute nkewa na Igbo anya wepụ aka enwe n'ofe. Wepụ aka enwe n'ofe, ọ dịghọ mma. Onweghị steeti bụ sent. Onweghị steeti nwelu 100% holy people. Ọ bụ 100% ndị dị mma. Ebe nwere ndị ọjọọ nwekwa ndị ọma dị. And this is one thing I find difficult to understand. Nke a pụta ọpụrụ Ebonyi steeti n'ọnụ. Ịpụta hey mmanụkwa nwaanyị na ngwa ndị ngwa nwoke fa si eme. Hey mmanụkwa nwaanyị n'Imo ndị nwoke fa si eme. Nke a pụta sị gị na ya bụ original Igbo na ndị nke bụ fake Igbo. Some guys say that na fara watakwa dialect India. Must you understand the dialect? The most important thing anyị chana asụkọ ofu Igbo a na olu n'asụsụ Igbo anyị chana asụkọ ya ọnụ. That you don't understand someone's dialect is not a reason for you to say that na onye abụrụ onye Igbo. Bikonu ka ya wepụ na aka enwe n'ofe fọ aka mmadụ. Daalụkwanụ.